obi Igbo ekenekwa m unu ụmụ agbana unu nwoke onye mgbasa ozi na amagono ka o si adị afa chanel anyị bụkwa na Igbo Channel TV. Biko ọ bụrụ na subscribe na this channel, biko ka gbaa mbọ ka subscribe. O nwere ozi na-efegharị na-agagharị na-ekwugharị ụmụaka obele nwa jeje asị na ọ tọrọ ebini asị na ọ tọghọ, mana ọ bụkwa na Igbo onye ji anya okenye ji enyo ihe dị n'akpa wee nyo onye wee ihe efu na obele nwa tọkwana nya wee ebini atọ. Ịghọtago ka esi eme mgbe gboo, onye kpụrụ ebini kpụrụ naba, mana afọ ọzọ m nke wụ na etinyere iwu. Ị na-etinye iwu o nwere ike ọ bụ na etiri n'iwu n'ụkpa ya ka nkata onwe ihe bụ na etiri iwu tinye iwu dee ya mmadụ n'akwụkwọ si nna ịbịalụ ịbịa kpụrụ ebini ya na nke anyị bụkwa ebe ịbịa kpụrụ ebini igwe ebini okwu ka ha si wee kwu asị na ọka akọmandị ebini ka ọ litue asị na o nwere isi na amaghịla atawa ga amụsụ na ọsọ amụsụ bụ enye awa akọmandị ebini litue, mana ọ gaghị tikwala nya wee ebini agwa akwa nwenye wee ebini okwu olitue. Anyị fụchakwara mgbe obi jachara ya ma aka dị agha ebe dị agha ma ihe o butuchara n'elu ebe nwa na-anwụgokwara ebini nke ebe enwetụchara ma nke apịla aka ma nke akpala ma nke abụla asọ ma nke ifila aka hie ya aka ọfụwa anwụrụ pụwa ọkụ. Na nwatakịrị ekwuwe kadịazi ha wee pụtazi wee tiwe mkpu wee sị na nọọ ya nwa tọrọ ebini. Mmechi vidiyo mgbe o kwuru okwu alụsị bakasị tiri okwu ọnwụ ya nwoke tina bụ vidio wee sị na nwa ya nwoke na-etiki ya maka ihe etiri nwa ahụ ekwesịrị ka akpọpụta nwatakịrị ahụ yọwu ya nke biko ebugodo ụzọ ayọcha ya biko n'ihe etiri ya ewere ego ruru ya enye ya. Bụ na aghọtago, enyecha ya ego akpụrụkwa na ebini kpụ ya ka o jee mewe mmọnwụ ọ na-eme asịzị ya zugbo oshi. Unu si ka akpọkwa obele nwa ma enwere ihe ndị odogwu na-amahụ iji ma na odogwu a na-ekwu na odogwu adịghị epe mpe. Ịghọtago, odogwu amaghọ maka ọmaghọ anya chọghị ya maka ịha ị na-emenwe ihe odogwu ịpụta eme ihe odogwu na bụ nwa emeghị ihe odogwu. So biko tinye dị vidio ka unu metiri ya unu ka unu nene ka unu sorokwa mfụ ihe nwatakịrị kwuru maka ọgụ ya bụ alụsị bakasị etiwego mkpu n'oge sịsị wee nwe ya nwoke ebini ka o wee jee mewe ihe ikorobịa ọ na-eme. Igbo ekenekwa m unu. Igbo ekene m nkene mmụọ na-emelụ n'Igbo ọmụmụ nwa bisi na nwa ndị ilo nwa onye amalide mmiri anụ mmụọ enyi obi so onye jide enyi obi nwa arọ bụ na ibe na-ekwu okwu ebe okwu ọgwụ nwa ejide na maka ibe anyị na-eme ebe ọdịnala anyị dị eme ọgwụ soshal midia. Ọmụnwa bisi na nwa ndị ilo alụsị bakasị ọmụnwa alụsị bakasị tembe ọnwa nwoke dị ibe onye ọdị ịtọ ya bụ ebuni wee galụfa tilide dọkasịa ya aka ma jee ma o ji ya na akwa ya ka adọkasị ọya nwere ibe a unu n'anya na vidio ahụ fụ na-akpa akpa oyi fụdizana ka a dịrịkasị na-eje kpọta onye ọzọ na-asị na ọ bụla ya na onye ọzọ ọya bụ nwa m nwoke dị ibe so nna ahụ gwa ụmụ ụwa afa anyị nke ọlụba gị ibe mesiri eme afa m bụ Chukwuemeka Okonkwo onye ebe ka ebu onye ọba Ide Mmiri South. Ọga m bụ isi na-awa ndị ilo zipụ m so nna nje tọrọ ebu na aga nata wee pụọ wee luo ebe a na-atọ ebu akpọtụsigo m ebu na-esogokwa m nata ebu na-esogo m n'ituo na ọka mkpọrọ ebu fennụkwa na ntị m gbaa etinyekwa m ife ekwekwa kara aka adọkasịa m akwa si nsekpụrụ ana si ebudo mkpa nkịta anụwa ihe bụ iwu m ebe na-ayọ m ụka itinye aka agwa ezi ikuku ka agwa ndị mmadụ ka batie ọnụ ka akwụ anyị ụgwọ anyị eweta ego a kpụnye anyị ebu n'anya ka o wee jee mebe mmọnwụ ọ bụrụ onye chọọ na ọ chọọ ọ bụrụ onye je na-eme kasị ọ na-amaga nganga ole nwa a na-enwe ịtọ ya bụ ebu apụtala nnọọ maka apụtala ọgwa nsogbu ya adị. So biko tinyenụ ntị n'ala ka unu ibe mmọnwụ na-ekwu sumodiedi a ọbụla ụjọ ekene m unu ibe na-emelụ unu unu anụgoni anụ. Biko a sị na oji ihe nwata wee nye akalụ ya nọ ya ewetu ya. Unu esikwa na unu ama akpụ nwatakịrị ya ebini ya unu akpọgodi ya yọọ ya nke bụ biko n'ihe etiri ya.
ka m si wee fụ emejọrọ nwatakịrị a n'ụzọ dị iche iche ka esi mee. Etiri ya ihe, etiri mmọnwụ ya ihe, adọkasịrị ya akwa, akpa ehi ya ebine, enyeghị ya ego. Nwatakịrị tirizie ọ bụrụ nwa gị ka emere ọ ya adịghị mma. Biko nụ sekpu ihe ebine ya, enye ya ego ruru ya, ayọkwanụ ya biko, nke a bụ nke ka mkpa, ayọ ya biko dododonu. Biko nụ ebe na-enecha vidiyo biko share, like, subscribe kwana na this channel biko nụ, ka ozi a wee na-elukwa ndị ọ na-elu ntị. Ekenekwa m unu ka ọ dị.